57AE Anambra biko onye moto obupere wala chọrọ enwe ọkụ ka ide wele nsogbu Opa comedy onye wedi se Highlander bulie maka ọ chọrọ enwe ọkụ a ọ ya jọjọ enwe keke maka m onye ọkụ kere enwe keke we Solo na bona bili ijesie ikwala lele ina kwase no kamala no mu okungwalu kibo ikache tijebe oya mebezina
Thank you.
Nage, Babando. Odo you adele ma, ebise ba. You are your good one. You so attack. That's what I want. Waka nigga de, that's what me want. Odo me Nage, Babando. You see where you go now. I'm in the next year in a one again. Don't you know what you could allow? I'm not going or what I want. I'm in the next year, the next year. Come to it. Can't you move over here? I'm in the next year, I'm night. I'm dynamic. Enough chance. I can't want I'm dynamic. I'm dynamic. You actually cause alone. You actually cause alone. You actually cause alone. You ain't never alone. I'm dynamic. You ain't never alone. Special announcements. Ndiabu Ndekolo Anam Dynamic. Bikono Omna Vana Bogo. Adi atutu ego atutu. Ontina va bosia. Bikono Adi atutu ego atutu. Ontina va bosia ego. Mana anya choro ko muasi da ega owo. Nti adeba. Engineer.
volume. Ezi emeka n'ụba ọfọrọ asa. Ọfọdụ ọnwa nọ ọgbakọ n'oge adị ezi emeka n'ụba ọfọrọ asa. Igwe sky gold. Igwe sky gold. Ọmọ gẹ̀ẹ́nì. Ọgbakọ n'oge adị onye ezi ìjọba n'ata n'ọchịkọwa. Square
onye chi na-ele gị ọ ga-abụ eze akụkọla rụọ n'ala asịsị ezi owu egwu okwu na-eso mmanwụ aja akọligo egwu okwuọra ebe ị ga-achọ olili kara aka o na-aga akpọgo abụghị egwu wenu nwanne m ana-ese ezi okwulo ọrụ eji oyibo isi kara aka na-echi eze wenu nwanne m akọrọ gị akụkọ jụọ m ibe anyị na-eme akọrọ nọ n'eze ọnụ ugbo na-echi ezi nọ na nwanne ya ọlọkpọkọlọ
yenu onye na-eme mana chukwu kere ụwa mmadụ ị na-eme eche chukwu kere ụwa mmadụ ome mmadụ emela onwe ya ọrụ ga na-echi echi ị na-emela onwe gị na ị na-emela ụwa gị gwa m ime ga-etu onye ebe gị ọba ya ime ga-etu ya n'aba ebe osobi eme osobi eme ebe osobi eme nwanyị manarị ili ya ibu enyi nwanyị white material white material white material white material ọdún gbẹdẹ echichi ẹgbẹlugbe dọla ọdún gbẹdẹ nwanne wee kwesịrị ka ilie dọla omume gara gị hijere chemchem abatụnụba na mmanweje obodo na nínú ọgá ṣọdọlọnà ìwé ṣímẹlẹ ló ń bà àtọmọ dynamic ìdọmọdé ṣímẹlẹ lọbọ àrùsọ làbá ọgá ìṣíwẹlú ló ń bà ojú sport naija bọsù náà sport naija bọsù náà jẹ náà. Biko kene Basiru, abadu baba, ija adu Basiru, kedi mo mele o. Abi Lagos State, Basiru ya batu, ema na oboro mego. Muna ndi ego mala na nkata, abatu wane m, kedi mo bitoli o. Anyana akurota, maka na ota mojo. Police na achọta onye akpọchila mosi ka nna gwa gị ọ dị isi. People you don't cover roads. You could not move in the ọkwa nke chọta agwụlụ.
na Italian na mo no ka unu na adu asamu mbe no ni na unu na adu asamu mbe no ni na eje Jerusalem oni oli esiboli mamu ni oli esiboli ana ma da po jaki kana ba ko o ma ga dia da jenu CBN eje sibi azuri ke wala alewo eje sibi wona sibi se Ego bụ na buutu ọkpọkọrọ dị n'ala ego dị na buutu biko kene azụrụ ike nwoke na-eti CB nwanne ehuru nwachi Richard dalụ ezi esibi nwanne m ọmọdụma chimezo eme bịa ịzaga pụọ n'ụzọ ịchọrọ ịka otu ego adị pọpụ nwa na-agba na bi na Lekki Lagos ọkpọkọrọ lọtọ adị pọpụ nwa na-agba na bi na Lekki Lagos Sibi eze emu omegbu bi na Lekki daalụ ọkpọkọrọ Sibi eze emu omegbu bi na Lekki bufuo ya aka obi bi na Lekki ezi azụbụike ọmọgọ n'ego ane ego dị na but onye ọma na emume ekele ọgụ ego dị na onye ọma emume ekele ọgụ ego dị na onye ọma na emume ekele gị ego dị na onye ọma na emume ekele gị ego dị na onye ọma na emume ekele gị ego dị na onye ọma na emume ekele gị ego dị na ezi esibi nwanne m omemma na-emele onwe ya ego dị na ị ga-agbalụ ụmụ ista ka bụ ego ọbụla oke na-abụ otu ụmụ ya ị ga-enye m ego daalụ nwanne m ego dị na bush na gị etielu gị kọlụ daalụ nwanne m ugochi mere eze mmanwụ alaji ọdịgọ bẹ́ẹ̀ abalafuro dìbò oúnjẹ lẹ́gbọ̀dọ̀ náà níjà lẹ́gbọ̀dọ̀ náà abalafuro. Súbọ̀díẹ̀. Silas onye chi meleze ochie ụmụnne m n'oge elugo mụ na mmụọ otu m ọnya m ezi ego ndị ana m ezi chukwu na-agbara ugbosi ọgbaka ikpe wado ha dị eyi ije nọ ezi ego mmanwụ ebula egwu ana m onye ka nwa nnọbọ isi nwere ugo mmanwụ Sidomanu Silas a na-ekwuru mmadụ na nkịtị ọnụ ọcha bịara ụwa n'oju Silas mmanwụ daalụ nwanne m daalụ tansa eze Sidomanu Silas nwanne Sidomanu mmanwụ onye mi na-akpụ egwu ekelele gị mmanwụ ebula egwu
Igwe ties. Adébọ̀dé fún wọn tẹ̀ka. Àjíǹsì. Adébọ̀dé fún wọn tẹ̀ka. Adébọ̀dé wọn tẹ̀ka. Isi wẹ̀lú wẹ̀ dálé, akọ́dà mọ́ gbọ̀ngbà. Wọ́tà mi ló ń lo. Wọ́tà mi lè wo wẹ̀lú lápáta. Wọ́tà ẹsẹ̀ kó gàdé. Dàlọ́ ìgbọ̀n mọ́. Ògbó èmi ìgbọ̀n mọ́ o. Káfíà náà dé ẹ̀mú. Wọ́tà mi lè wí lo. Isi wẹ̀lú wẹ̀ dálé. Silas odogwu ego ooo. Wọ́tà mi lè wí lo. Káìkàdé sínú ọmọ àná Silas. Bẹ́ẹ̀ jọ. Ogun mu bia na abodi ubosi na child education mo na ndi ogun mo biale ego olu megu na cashless aji ego na oyin na eje si na ma na sala kudu wa kana go shibo ma na dalo asidi be ejo yi che mo go na go amali mani mani ya wana kana ozo kaika na rezo mani lejo mani kaika na rezo all of them rezo mani rezo mani rezo mani all of them rezo mani rezo mani rezo mani all of them rezo mani rezo mani rezo mani Raise your money, raise your money, raise your money, raise your money. Animate you come on. As you raise your money, when you meet a new worker, you see when you go to it. And as a result, when you see my level, raise your money. There's your one. Ogala will be sale. Ogun kadi keji eliye. Esi àwọn amatiria, epe eche kuo, ese dugo lugi, àwọn amatiria. Ese ni na azu anu ogo. Anugu, mbekambo isedu anugu. Oche bi adugu ezo wonye ezo onya mi ebulo onya ka wa dogo ezo
sosa anyị bi n'igwe anyị anyị na-achọrọ egwu ma kolikoli ịchọta ya tie gị daalụ agbakọ dị m onye mmanwụ wee ụzọ nwe mmanwụ ijele na mmanwụ na-azọrọ ọgbọ ọbụla ọka nwanne m ịna omume ka na gị isi nwere ugo mmanwụ n'elu onye dịka nwa m nna nke ẹgbẹ́ ẹ̀kọ́ mbà lórí àkọ́kọ́ ni mọ̀ ní ọ̀nyẹ̀ wọn lè ní ọ̀wọ̀ mọ́ ọgbọ́kọ̀ nà ẹ̀kọ́ wọn nà ẹ̀kọ́ mbà ẹni bẹ́ẹ̀ nà ẹ̀kọ́ mbà wọ́n dà bẹ́ẹ̀ nọ n'aka n'aka Awesome. bẹ́ẹ̀ nà ẹ̀kọ́ mbà wọ́n dà bẹ́ẹ̀ nọ n'aka n'aka Awesome. iye bụ mmadụ na chukwu gbagoro Ọ̀kàlà súlé. onye abụla eriwa ya odugwu na-eme edubi ya karịsịa ọ bụrụ ọgwọ onye abụla eriwa ya biko chebe otu ka emere abụla eri enyi mba enyi mba enyi Aguleri enyi mba enyi. abụla eri enyi mba enyi mba enyi Aguleri enyi mba enyi. eze chinedu mgbe ka eze odogwu na-abụja nwanne ọkụlụ ọgwọ wee ya gụlụ erebe anyị n'otu akịdị eme dibịa ka iji rụọ n'elu dibịa ka iji rụọ n'elu onye si n'ọdụ izi ome ọzọ dibịa ka iji rụọ n'elu ọkụlụ ọgbọ omeka ahụlụ kweta isi nwere ugwe mmanwụ ọzụgo na-abụ nwanne m ọzụgo na-abụ nwanne m ọgbakọrọ ọzụgo na-abụ mmanwụ balụme ọbala tule Ọ̀kàlà súlé. ọzọ igbo ọbala tule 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 ike tí mi fẹ́ nà bọ̀lù gbàgbà ọ̀sẹ̀ ìgbò gbogbo ike tí mi fẹ́ mẹ́nẹ́mẹ́nẹ́ jì tó ga. ọ̀pọ̀kọ̀lọ̀. Lẹ́ẹ̀tì mi. Wọ́n mẹ́jẹ náà jẹ̀nà ọdún, ogún bí àlọ́ tí wọ́n kọ́ gbà. Wọ́n mẹ́jẹ náà jẹ̀nà ọdún, òjò ìṣòro kò náà wúrú. Lóyè gèwé ìgbòho ní wàtá. Iyo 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 ah. Lóyè gèwé ìgbòho ní wàtá. Iyo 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 ah. Lóyè gèwé ìgbàwó ní wàtá. Iyo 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 ah. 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 Ṣé o wẹ̀ lọ? Ṣé mú àkóńgà? Wọ́n mẹ́jọ ní ìkànnì ọdún. Ojú ìṣòro akọ̀nà àbúrú. Mo yẹ gé ewu ewu náà wọ́n bẹ́ẹ̀ máa ga. Iyo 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 ah. Wọ́n á mú ọgbà sínàjì. Wọ́n mẹ́jọ ní ìkànnì ọdún. Ojú ìṣòro ní ìkọ̀ bòrò. Mo yẹ gé ewu ewu náà wọ́n bẹ́ẹ̀ máa ga. Iyo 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 iṣu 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 iṣu.
Ajilisi. Ajilisi. Abagala. Yes, oh, best track again. Hello. Aku waja kende na mo dogu nínú wa. Samuel odu aka obuji na sana mi. Abokolo di koru. Samuel odu aka. Odugu no do ibo na mo dogu ni India da. Je la lo na cancer.
ọsị ibeli China education ibeli mụ na ndị egwumegwu egwu ọkaji bịa n'egwu na Delta na ga-abazi ụlọ ọhụrụ nke mbịalụ mgbe izizi ụlọ ochie na ga-abazi ụlọ ọhụrụ transaction. You know, you go to a number She got
Shalom. Shalom, shalom. Jigad, jigad odogu. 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 Jigad, Shalom. jigad odogu. Jigad, jigad odogu. Ego, ego di na butu mo. Ego, ego di na butu mo. Ego, ego di na butu mo. Ego. Nwayọ, nwayọ. Wayo. Abatu baba. Muye lebodo. Odugu nana. Ugochi mele zemo. Ọmọ rẹ. Onye obodo kalịsị. Short answer. Onye obodo kalịsị. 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 Tuma ile wura mee. Short answer. Bíbọ̀ ní kéńké mẹ́yì. Anú ló wù ó. Omi èjúrú pa òjìmẹ̀tì ní mẹ́lú mọ̀. Òjìdólè mọ̀gàn náà. Òjìdólè mọ̀gàn mọ́. Òjìmẹ̀lẹ̀ dèbíà. Short answer. Òjìmẹ̀lẹ̀ dèbíà. Tukú ma ilé wura mu. Ilé wura mu ọ̀dùnú. Ìlú òní mu mọ̀tò sáàtì. Short answer. December 1st. Nagi yi go mo motorcycle. Oya sana wo azacho. Oya azacho. Oya sana wo. Oya sana wo. Short answer. Oya sana wo. Oya azacho. Oya sana wo. Ojimeji na mogo baby. Ojimeji na mogo money. Isi welu go goju omogo. Busy. Isi welu go dagana omogo. Ojimeji go na. Oso. Ojo mo so emu. Ezo chile go. Ezo mo so. Mojo mo so emu. Omogo. Ojifoto pass the ball. Even a photo pass. Ike
Ije na moto pass. Ugochi mere eze bakana ọchịagha. Eze ebe chief nnụ ha. Muna dada ma ụlọ. Ikele mmewe kele gị. Anyị kele ebe chief n'ala. Ugochi mere eze bakana. Ya pone va, pone va.
eji ọnụ igwe na-echi echi Ego n'oge adị mma. Yele obodo kwete ego n'oge adị mma. Yele obodo kwete ego n'oge adị mma. Ezi oge ọgala nwanne ezi oge ọgala. Ogala nwanne bụ ọmụ. Eze mmiri na-alụ ugwu n'ọgala. Ego ọkaji bụ olu ya mụma. Daalụ nwoke dị. Ezi ọmọgọ nwanne m nwoke dị na ya. Daalụ nwanne m. Ezi ọmọgọ nwanne m nwoke dị na ya. Daalụ nwanne m. Pụọ n'ụzọ. Ezi nwoke dị nwanne m. Pụọ n'ụzọ. Egwu ọmọgọ na n'ugbo. Ezi nwoke dị nwanne m. Ezi nwoke dị nwanne m. Ezi akụnwere oge. Ezi akụnwere oge. Ezi omemma. Obodo n'Indonesia. Imeji mere eze mmanwụ. Nwanne Buchi nwanne m ahụ. Buchi nwoke dị. Ezi ka egwu m ji ije Lekki. Buchi ka egwu m ji ije Lekki. Nwanne akụnwere oge nwanne m. Onye akụnwere oge mmanwụ.
Chukwu. Obele God. Eyi small God no. Maybe small God no man. Maybe obele man is the chief. Maybe obele man is the chief. Ojo ka na ya. Obele Chukwu. Eyi obele man is the chief. Ojo na run. Bikonu ko chili nyazalo. Ko chili nyazalo. AKA Onyame. Ese gwana, ese china balogo no mambala. Okay, go worldwide. Onyame Music Empire. When you call me see music, whenever I tell you about my son, Alash, you put a book on a banner. You do a boy no son. Did you a boy no son? I don't know. Did you a boy no son? Did you a boy no son?
ọkụkọ na-ahụ ya ka o nwekwa mkpụkọdo n'ụwa ọnwụ na-egbu na-abụ nne isi bụkwa na-eli esi owu mbọsị ka mmadụ ji ebi ụwa owu mbọsị ka mmadụ ji ana ume obodo eze onye malụ mbọsị ọbalụ nne ya na-ahụ ume obodo eze onye malụ mbọsị amụ ya nwanne m n'ime ụwa ya nọ n'ime onye malụ mbọsị ọ ga-anwụ n'ime ụwa Papa Namo, oh, Papa Namo, oh. Papa Namo, Walele, Papa Namo, oh. Obi down. Papa Namo, Walele, Papa Namo, oh. Obi donu ma aro we jagu isi welu go netu akenelu go galido gba alusi akije mama alusi yo do 1 million okuma no bodo na bu ka nwoke na enwe iga bu na bulu ndi nneki enugwa ya ogalido gbanye na-ebu ego ike kedu maka oligbo okpomegwu kedu maka odigbo na-eje na-eje isi welu goke na alụsị ajire bụ alụsị dị eme mma ejela mgbe olu ya ewu ndụ n'utu ihe mere mmanwụ ka ndị igbo olu ya ewu ndụ ego olum ikwu ekwu ya jire ikwu eke eji asụrụ ya nri ego olum ekwu ya arụsị ajire igbo melu ka ndị igbo olu ya ikwe obi ezi ọhịa m obi dọrọ daalụ ugochi mere eze daalụ eze ọmọgọ daalụ asiki deje kọdelu jebe akene mọgọ nwanne m ọ na-agwa ụya ọmọgọ adị agwa ụya ihe eziri ka ọ na-eme eme obi dọrọ daalụ nwanne m ezigbo n'ebu n'ibe m ezigbo n'ebu n'ibe m ikwu negide na ọgalịda ọgba ogboga alụsị aka iji eme mma isi welu ugo na alụ ngosi obi dọrọ daalụ eze nwe ọjagụ isi welu ugo tụrụ ugo gị anya hụrụ ugo nwụle ya a na-ahụrụ ugo n'anya iwe ahụ tụrụ ata nwa m ụbọchị na-achị eze na ị na-atụ ya n'ọkụ ị na-atụkwa ya n'ọkụ papa na-amụ papa na-amụ papa na-aga n'ụba alele papa na-amụ papa na-aga n'ụba alele papa na-amụ papa na-aga n'ụba alele papa na-amụ ezi ọmụ ngere echi echi ka eji bịa mmụọ enwere ezi ọmụ ngere echi echi nwa mmụọ enwere ụmụ isi welu ugo n'egwu ezi nọ na-ahwa nne ya ọ na-ahwa nne mụlị ya
ga-agwọ ya mụlịa ọgwa na nwa ga-agwọ ya mụlịa ọgwa na nwa ga-agwọ ya mụlịa ọgwa na nwa ga-agwọ ya mụlịa isi buga na-elie isi isi buga na-elie ya isi buga na-elie isi mama m oge ozi m arụ ọnụ gara eze m ọnụ gara ese esi ọnụ gara eze m ọnụ gara ese esi ya bụ mgbe na-ewere n'anya nne ya ọ were n'anya nne ya ya bụ mgbe na-ewere n'anya nne ya ọ were n'anya papa ya biko nụ ọ bụrụ na asị m nwanne m pịta ọ na sị m nwanne m pọl flawe pịta flawe pọl kọmba pịta kọmba pọl pọl anatago igwe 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 alati mmanwụ alati ọmụ ọgọ emegbu igwe ezi igwe transfọma aka na-eme ọgọ na-emegbu igwe transfọma aka na-eme ọgọ na-emegbu igwe transfọma daalụ ka ike na-edika ka ọ na-obi ọzọ ka ike na-edika ka ọ na-obi ọzọ ugochi meleze na alụ ngozi aka ọ na-obi ọzọ daalụ ike aka ọ na-obi kedu maka wili nwachi ọjọ agọziri okwu ọma daalụ nwanne eze dịka aka n'obi eze dịka aka n'obi ọzọ ịma na dịka aka n'obi ọzọ obi eze n'oge echi echi obi eze n'oge echi echi eze na ọ dịrị ogwu esi ọ dịrị ogwu esi ka obi eze chie dịka aka n'obi ọzọ a na-esiri igbo bụ mbọ ugochi meleze na alụ ngozi aka n'obi ọzọ kemgbe iji nata Naịjirịa ịka na-eli ego tie n'echi ajụ na-ajụ ya mụ ajụ na-ajụ ya ego na-agwụzikwa agwụ ego chimela ndị agwụ agwụ ego rebi na-agwụ na-agwụrụ agwụ ego chukwu ka a na-agwụrụ agwụ ego ndị isi a na-agwụrụ agwụ eze dịka aka n'obi aka n'obi eze nwanne gaji na tọksina dadi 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 na-eje ya mama m oge ezigbo eze na na-awalụ gị imo onye ego m bọtụ wọta chedokwenta onye ego m bọtụ wọta ihe bụ ebe wọta nwa m ụba si na chi biko chedoti ka ịnụlụ forward never backward never nwa m ụba si na chi mmiri ahụ mmiri ngozi ụgwanụ nna oche m ya ji egozi omume ezi ojiji eme ọgọ ojiji eme ọgọ igbu ego m ka isi ewueli m ewueli eze na na-awalụ gị imo eze na na-awalụ gị imo
kedu maka na gbagbu chase koki wa isi welu go mawe ana gbagbu wa gbagbu na je na Ever water, forward never, backward never. Ọdún gbèdé tiẹ̀tiẹ̀, ayakala ka nwanne m, ọ na-elengu lọ. Ayakala ka adị elengu lọ. Ayakala ka nwanne m, ọ na-elengu lọ. Balaba, keji si ewe, ngeno ye na no. Ezi kuna mudi ni bi ayi. Aduma walu mu na basika. Ojo wo kai se basika. Oyi kuni ade na mu e walu mo. Oja wo no na mu odogu, ona wo kembulo. Dazena. Anuga no nu mekanagi, anuga no nu mekanago, anuga no nu mekanage, anuga no nu mekanago, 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 anuga no nu mekanago. Sorry. Yes. Now we have to put the speaker. We have to put the speaker. Who put the speaker? Who put the speaker? We have to put the speaker. We have to hear speaker. Now we hear speaker also. Who put voice on? We have an also. We hear speaker also. No open a speaker at Ronebe. No, I'm not even on it. Obulu na akwosu ko melekita. Asena ndo won wagea. Obulu na akwosu ki ya melekita. Asena ndo won wagea. Igwe go sak mawe. Eze wa ko wona ubi. Ezi igwe go sak ma. Igwe go sak ni odogo. Igwe go sak ni odogo. Igwe go sak wona. Eze tugu nebu. Wabu wanubi. Akọwere bọọdụ cha. Nwanne ga-esubi. Eze nwanne ga-esubi. Nwanne ga-esubi. Eze nwanne ga-esubi. Ijuwa boye nọsọna. Ijuwa boye nọsọna ba. Ijuwa boye nọsọna. Iju aboye no sona. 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 Deje chief Obeleze.
obelezieze n'ọlọdụ n'ọgbara m nọ obelezieze n'ọlọdụ n'ọgbara m gbara hello iwe mere ka eji etinye mkpu chief obelezieze kedu maka ụgbọ mmiri ezi oyibo na-eje nwanne nwada birikwa mama m oge ozugbo n'ụwa obeleze omume kenegu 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 obeleze omume keneyi obeleze omume keneyi obeleze omume keneyi obeleze omume kenegu obeleze omume keneyi obeleze omume keneyi obeleze omume keneyi obeleze omume keneyi ezi omemme ezu emu mụ na ndị egwu m bịara ime gị arụmelicha dedikeshọn ọ gwara m ka ị gbara egwu gị ji bụrụ baba ebe gị itiri m ka esi eti mmanwụ imesịrị dachi abụ 50,000 ihe imelu ka ndị akọwa ọnụ obele ezi emu isi oke n'igbo bọọbụ sanu na mi na-egwueli ya na-egwueli igbo bọọbụ onye Chimeleze ga-abụ eze na ọ dị n'aka Chukwu onye Chimeleze ochie dechenu dadi Lagos State. Eze ni ga tolo mi a amale wa bu sobu. No mo ko ni no a. Isi wo lu go le tu. Ogbojo wo nkan, ogbojo wo nkan. Aláwọ̀ olífẹ́ náà bá ń bọ̀. Ògbójì owó nẹ̀kọ́ ìwé olífẹ́ jàpá nǹkan. Ndúbọ̀ nẹ̀kọ́ mbà wàràgùnà n'aka hó. Otu aka Chukwu ji chi ya, otu aka si ji chi ya.
Masinashi. Dejenu, the band, I'm not going to There's a canoe lendo. There's a canoe lendo. We lendo. We go to Melez and Bana. There's one. Hello. Well, that's There's a two book. One large. As if you were going to know. Yes, Shibuko, one large. Shibuko, one large mouth. One large mouth. A large. Who's your man? You can't overdo you. Who's your man? Who's your no? No, you know. Eze muni abu obo. Iwa yo chi baba. Eze me. Ogala wele bi sale. Alo kuto. Ibu no bo nago. That's a one. Ibu no bonago ege umma. Ibi se kada Cyril no hu. Eze wanzi tijie. Cyril chi do wa wanzi tijie do. Is
Jokuwa Sugarela. Jokuwa Sugarela. I want to go on that. I want to go on that. Hugo Chimele Zagabolo. Hugo Chimele Zagabolo. Good afternoon. Good afternoon. The jack is you go for the leg, bye. Go for the leg. Thanks, sir. That's it. There's a money everyone now. Go for the leg. Kaike neluga kaji ako abalem bere wannan muna ndiegu muno museum obe chini na ko gama ado voto Exponents abayo wabu wannan oge meme chiri nna mụ na ndị egwu mụ ya bịa ịgbara mụ na ndị egwu m egwu anyị abịa na ya alago ụbọchị m ele eze mma agbọ ya na ya echi niile ka ọ ga-eme na muziam ndị abalị na-egwu ogwu nwesi echi bụ echi kedu ị ga-emere ụnya ma echi niile maọbụ na egwu bịa gwa nna ya ibe izu ka ị ga-emere ụmụ izu ka ị ga-eme ọkwa aka na ị ga-adị egwu ya bịa ma echi niile ọkwa aka na ị ga-adị egwu ya bịa ma echi niile ọ bụ eji obodo na ego debe aka ego obere oge ka ị bịa maa ya ego ihe nye ya ego pịa wasa ọ bụ eji ohe nnemaka ị ga-ejelela ya ego pịa wasa abụghị ụzọ ya mụ o kwesịrị onye m tụrụ ọpa n'abalị ya ka m wee dị njikere chi niile o kwesịrị onye m tụrụ ọpa n'abalị ya egwu adịla ọgụ ọ na-aka ịnụ ọgụ abụghị eze eme eze akanyo ezigbo bike gbogbo eze eme ezigbo bike money we better obodo mee money ahụ nwanne more money akaji ako nwanne akaji ako isi welu ugo ga-etu ugbo ezi akaji ako eji ome nke ahụ n'ụkwọtụ eji anyị akadiji ako mụ na ndị egwu m bịara ọka abịara elisa asị alụgo alụ nwanne ike nwere
obi sale sale eze na inwere obi sale sale eze na akọmọ jide akwa ilie ihe akaji akụmba na deje asụgị deje kọdelu jebe alụ nna eze na ọnụ ga-eche eche isi olu ga-agana ọnụ ga-eche eche n'ala na-eche na onye chimeleze ga-abụ eze isi olu ga-etu alụ nwanne m kasko sọdụ ezu emo kasko ya ọ bụ nwanne esko mara mma esko mara mma nwanne m ezi odogwu dị ikolobu wesobere dịka atụ egwu wesobere dịka atụ egwu esko mara mma nwanne m esko mara mma oge etinye mmanwụ echi niile na mmaza ala igwe oge anọ na museum 2 days mụ na ndị egwu mụ nọ 2 days wesobere dịka atụ egwu enwere m fasi na museum enwere m fasi n'ezi ala m isi welu ugo na ikorobi eze mmadụ daalụ isi welu ugo na ikorobi esko maleme daalụ ibi se kana aba atụnọba aba atụnọba ana-egwuro mmadụ na nkịtị ana-egwuro mmadụ na nkịtị ibe mere ka o ji egwu ya ibe mere gwuo chedale na mmiri mmadụ ga-amaka ọ na-awụ ga-alụ ọzọ nwanne ọgụ ekele ego ash
check it. Money stop the nonsense. We're gonna have some balance. Happy birthday to you. Happy birthday to you. We're gonna have some balance. We're gonna have what's happening. Ojiego wemba. Ojiego job. Uweji melele megana. Money stop the nonsense. Uweji melele. Happy birthday to you. Because you don't take it, we my birthday. On a goose. Because I'm not assuming Benekuma on a sumo or theory. A conversion theory. Hello? Is it theory? A conversion theory. Madu Kassam today. What do we need? The winning one. Yes, you cannot come wrong theory. Theory is everyone in a 1 year. There's a mother Tiani account. You go up everyone in a 1 year on the Tiani account. See where you go. I don't want to know. Where's it? Where's it? Where's it? Where's it? Boys for you. Boys for you. Mama, you. Mama, you. Mama, you. Nalu. You see where you go to? There's a book in the church. Obey
Kakana kana magono. Kakana dina magono. Kakana dina magono. Kakana dina magono. Kakana dina magono. Kakana kana magono. Kakana kana magono. Kakana dina magono. Kakana kana magono. Kakana dina magono. Kakana dina magono. Kakana dina magono. Kakana dina magono. Yes. Right man. Oh yeah. Is it Kenji Kau? Kenji Kau. Ayo. Kenji Kau. You will look at my mago. You can't go to the door, mago. What is that? What marine I am? I don't know. What you better as a mount? What you better as a mount? Nothing. You just love nothing. Mount you just love we are the kings. Why others are bastard? Prosumer must be the chief must sell it. Go to go to him. You don't know what you want to tell me. You don't know what you tell me. Something. And then I want one house. And I want one house. Alaji, Jebuto Boka, Diko, Jebuto Boka. Alaji Jebuto Boka. Pastor, Pastor Dala. Pastor Dala. Obucha, Mom Bushon. Okoli agu kai kere so di otu bugochi mele ze ma obekele go wanda ye bu one rapper 50,000 ego dogu na bo wanda o wa ndi eto ko na tulaja oji do nu na me Oje da konare ne obe obe
echi ịma na egwu anyị enwe aka ije ebe egwu bịara obi ọga onye liri ọnụ ọ ga-azọrọ ọkpa na ibe nkịta ji eso onye ahụhụ ọnyụzi anụ eze na onye agba agba echi onye gwara ọgwụ anụgọ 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 onye gwara ọgwụ
Oyo
onye obodo n'ịga adị onye obodo na Sri Lanka ọkwa aka n'ịga adị ọmọgọ n'alụ ọmọgọ ndị egwu na-eche nwanne m iji merụ ọmọgọ ịmana ọma abụgo oluko ga-awọ gị kpọwọ imelọ ezi tobi aman unu megara gị tobi aman ma nụ ahụ ezi omeme ezi ọhịa m ọkwa aka m ka na-akpọ tobi aman is not your nature unu megara gị tobi ọkwa aka m na-ega adị onye tobi nwanne m ahụ ibe iji m ọba mana ọma bụ gị amali mere mmadụ ya nwere aga iwe mi mere mmadụ na-egbugwa na gị ọgbọgọ egbugwa na gị oluko ga-egbu gị ka o gbuo ihe mere tobi amanị ebele bụ obi mgbawa iwe eji eme ọgọ maka Chukwu ebele bụ obi mgbawa iwe eji eme ọgọ bụ ka ọ dịrị ọgọ tobi amanị ọ bụsị m ego ọbụla ọ nwere egwu m 20,000 ego bụ 20,000 tobi amanị bí na-eje ana okporo ụzọ ga-erube gị isi onye obodo ezi onye obodo onume gara gị ị na-emebe nwaanyị echi Ugochi mere eze mmanwụ gbalị ọba onume gara gị ọkakpụ alụsị atụrụ mbosi aka ogbuo mbosi ọya alụsị atụrụ mbosi aka ogbuo mbosi ọya onye obodo n'ịga adị gbalị ọba aka na-eme ọgọ nnụ ahụ alụ asịghị na-eje odelujebe obuanas okwaka m ka na-akpọ ezi enwefu nwanne nwanne osi obere oge na aga akwụsị obi ịma na mana Chukwu doba onye nara ibe ya nara nwa material nọchekwa odogwu na-azụ abịa ugbo ka ị na-ebe ọgara odogwu bi n'ibi ya ọ ga-alụ n'elu tinye savisi n'irigo odogwu na-atụ m ata ọ na-atụ ga-amị ata nwa matiria mmanwụ ọ na-atụ m ata aka na-atụ m ata ị na-atụtụkwa m ata obere oge tụọ m ata ị ga-eche ji m agwa siwa enwere nwa matiria sibiela oke ka ihe chejisikwa m agwa ezi omume ya bụ mmịa ọmụ enwere ụmụ saa ebe n'ibe anyị obu a na-esi bịa anụ isi wee elu igwe ide ezemide obodo daalụ nne ozi ogele bụ ụlọ deje asị gị deje ọdịlụdebe oge adịrị mma a ga-akwụsị egwu ịmadị ka nsi emeli ịmatụwa ka nsi emeli ụzọ daalụ onye chi mere eze bụrụ a na-azọrọ eze azọ onye chi mere eze ga-echi eze ọnụ mgbede echi ọnụ mgbede echi ọ bụ na igbu oge ịmala igbu oge igbu oyi lawa oshi a ga-eje bụrụ ya wee tie na moto ule nwe
na bibe mo bo ni gba go me onu me ne ti se mo kule la wo chi omo mo nenu enwelu me se ti o sa ibi ni ba ya na joro hi echi isi welu onu ga ese mo kule la wo chi anga bute da zunu wa kule ana anga bute da zunu wa kule ana ba wo bo nesh korizi chinodo igwe bo shak okulu mana ngodo odi ka ki ya batalibe aki ya batago ayi ya wala no go buru huano
Thank you.
Thank you.